Olulu ofu oge a na ofu obodo, ofu di na nwunye ahụ fe agara ife ọbụla mana fe nwekwuro nwa. Fa wee kpegide nnọọ kpegide, Chukwu wee nyefe ofu nwa nwaanyị. Nwa nwaanyị a afịa bụ Ugomma. Ugo bụ ichechacha ihe niile ị ga-ekwu isi na ugo. Ugo bụ nnụnụ kasị nnụnụ wee bụrụ Ugomma. Nwa wee maa ụdị mma ahụ. Ọ gafee, onye na-atụgharịrị anya n'ime na ife na-eme ya n'onu. O wee bụ na ọ na-erube isi, fazụchasịa nwa ọ na-erube isi, na-eje ozi, na-asọpụrụ ndị mmadụ, wee nwechachasịa ịfụnanya, nwee nke ka nke. Ọ makwuro ka a sị asị mba, obiọma ihe erika. Fa kụzichasịala ya na ma mmadụ ma anụmanụ, onye ọbụla nọ na nsogbu ya nyere aka, na o nwere onye ma echi. Nwa wee na-eme ife nne na nna ya gwara ya, na-eme ọfụma, na-eme nnọọ. Ụmụ nwoke nọ n'obodo fancha na-azụ aka, na-azụ onye ga-enwe ike inweta nwa anụnwa, na ka amara onye ga-enweta nwa ya, kpọbata ya n'ime ụlọ ya dinie. Ndị fa na-eje na-enye ife ọbụla, na-enye ya ma ọ na-edo ife ọbụla sọfa o kwere anafa. O kwere eje maka nne ya azụ, ka nne na nna ya zụrụ ya ọfụma. Gwa ya nekwa anya na ụmụ nwoke na-alafukwa mmadụ. Onye kpọkwa gị bịa bịa, ekwekwana. Onye nye gị ife jụụ ka nke anyị nye gị zuo olu gị, okwefa. O wee dịba, fa wee lube nnọọ. Ndị a na-azụ aka nakata mbe wee nụ ya n'obodo ọ nọ, na onwe ofu nwaanyị asị na nwatakịrị nwaanyị asị na onwe dị ife ihe emekata ka o soli na-abịaghị, maka na azụrụ ya ọfụma, na ụmụ natara ka ọ ga-esi wee kwe na ọsọ gị nye. Mana ọmago na asị na nwaanyị a kwa nwere obiọma rinne, nwefe oke. O wee jebe wee gbaa agụ asaa mba na asaa, gaa mmiri asaa, wee lute obodo fa, obodo Ugomma fa. Ruo nwere ọfịa dị nso ebe ọlị naanị ya, jelu ụlọ n'ọfịa nwa dị n'akụkụ mmiri ebe nwa na-ada ichutebe mmiri. Kpụọ ofu ife nwa dobie ka ọ dịbụrụ nna ya nọ ebe anwa, na agadi nna ya na-ada ekwu okwu. Ọ rapịa, o wee na-ene nwata a, ọ na-abịa mmiri na-abịa mmiri na-ana, nyanwa na-akpa nkata ife nya na ya ya eje. O wee luo ofu ụbọchị, ọmagolo oge nwa ji abịa mmiri. O wee jebe n'ikpele mmiri, luo n'ụlụ dị ebe a, tinye ụkwụ ya, were ụkwụ ya kodo na mgbọrọgwụ isi bata n'ime ụlụ ahụ. Ugomma ejeluzalute na mmiri, fụ ya ka ọ na-ebe na ya atọ si gbata nyeli ya aka o, na ya atọkwa o, na ụkwụ ya ekedokwa ebe a, onye ya enyeli ya aka wepụtara ya ụkwụ ya. Ugomma wee gbawa ka o jee nyeli ya aka, maka na ife akụzili ya, onye ife ọbụla ife nọ n'afụfụ jee nyeli ya aka. O wee gbaje luo, oluzie, ọ na-ada ụkwụ mbe. Ọ mụrụ na mbe wepụgo ụkwụ ya, gosie mgbọrọgwụ isi dị ebe a, sị na ụkwụ ya. Ọ na-adọ mgbọrọgwụ ekwere apụtanụ. Ndekwa na-asị ya, dọkwapụ ya dọkwapụ, sekwapụ ya esekwapụ, ọkpagbo obe. Nyanwa na-adọ. Mgbe a mbe tiegoli ụkwụ ya n'ime okpokoro ya. Ọ na-adọ, dọkataza mbe were aghọ wee wepụta ụkwụ ya n'ike, si na ụkwụ ya ejiri kwọọ, nekwanụ na ụkwụ ya ejiri nya ka ọ dọzi nke ikpeazụ. O wepụtasịa na ọdọjigokwu ya ụkwụ, ka ifenya ya eme ka eke ya si na. O wetara ya osisi o ya ejide wee na. Ọ sị ya na ọ ya kwọrọ ụkwụ ya, bịa ka ya jide ya aka ka o dunabịa bie, o dunaluo ya ka ọ naba. Nwata sị ya nekwana na ya ka ga-echu mmiri, nekwa itie ka ọ dị n'akụkụ mmiri. Ọ sị ya biko nụ, ya dubekwu ya nụ, ya duluo onye ụlọ. O doo ya nwantịntị sị ka ọ nachigha azụ. Mbe wee gụbalị ya, isolu ntata na be nna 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 m ụfụ, anwụchụlụ gị kwa ya ya, ikwolu isi m kwa ya ya, ikwolu ọkpa m kwa ya ya. Mụ bụ mbekwu nwanne ga-abụ onye ọ dị n'ịga m kwa ya ya, ọ dị n'ịga m kwa ya ya. Ugomma mara ife ọ ya eme. O wee dubekwa ya na osisi onyeisi ya dulu onye ụlọ ka nna ya na-enye anya na ya nọrọ ebe a na ya ya anwụ, n'ụkwụ ya ya ejije adịrọ. O wee dubekwa ya, odulukwu ya ife dịka odumite gị, wee sị ngwa ka ya nachi aza ji ekute mmiri. Mbe bebekwa, isolu nta alụọ be nna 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 m ụfụ,
anwụshụlụ gị kwa ya ikwolu isi m, kwa ya ikwolu ọkpa mụ, kwa ya mụ bụ mbekwu nwanne ga-abụ onye ọ dị n'ịga m, kwa ya ọ dị n'ịga m, kwa ya o wee dubekwu ya odugidie o wee luo bie. Mana mgbe fa ji luzi be mbekwu anwa, ọsịa na nna ya nọfụ ebe a na ọ nwere ife ya emeghe na nna ya enedo gị anya nyanwa anọkwuoli ya. O wee kwe ọsịa na ịma anọ nwụọkwa na ị na-ata ndị mmụọ ejide gị maka chi ejigonu ọmana chi ya nwụzi na mmiri. Olugo mgbe ndị mmụọ ji apụta, nwata a n'enu bugharị isi ọ mara ife ọ ya eme ke nke ka ya mma ọ ịpụ ebe enyi ndị mmụọ n'o ya ka ọ nọ ebe a chifo ka ya naba. O wee nọrụsị ka ya nọrụ chifo ka ya naba. Ọ nabazialara ụla mbeli kpuo ya n'afọ je nọrụ. O wee teta ụla ọ fọzi mbe mana afọ ya ebuo ibu. Ọ tibezie mbe nọ n'ime afọ si na ị ya abụzi nwunye na ịfụ na ịdị gị ime. Ọ sị ya kekwanụ ọgụbalụ nwambe. Nwambe pụta. Nwambe asị ya ụnị. Nwambe pụta ụnị. Nwambe apụ n'iro ife chi mbe nyelụ mbe ọtọkata ọtọ mali ya o tọm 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 anịka mbe hi hi hi. Mbe nọ n'ime afọ ya. Nwata na-ebe ndị fa na-achụ ya fa mara ebe ọ nọ. Mbe nọ anyanwụ ama ananwụnụ maka ọ nazi ọbụna ọ dịghị ime ifele wee megbuo ndị befa megbuo nyanwa. O wee nọrọzikwa nụba mbe. Ọkwa etu a ka mbe si wee nụtazi Ugonwa.